Ona bwaya ya mili Umeluwa omu onyisi Umeluwa omade afuso Kaiti bezele nuwani mama yomu Onyo mezulaka nelu oturu nama Kongu semeo ona bwaya ya mili Iwa mune meo ona utani nobio Wale utanyi nobio Kogu semana baya ya mili Wangu bobeli bonye Wanyo bele no wa machi enizi agwa Kaidiwe ni ba marawo Iwe zolo mukone meu Umenuwa Wangu adeli ego Alele Come on. Ganu munti nonuo Mata koluna kiko Mmeyu nazu Nesi molu ebe aide o Soni kampalo Kwa yolo Chukwu ziri ọnwụ jene n'ụwa Ya jene n'ụwa Oduta mmadụ natawa Oluo n'ụwa ya duru ndokenye natawa Ọnwụ webịa n'ụwa Wee chọkọ duru okenye nawa Okenye tiwe mkpuo Kedu ka ibi na-eme Kedika mugezi tazi avuvu nenuwa Eluzenu na nka kari olu avuvu ntane Omu webia nkodulumu Ive ndoke na kwa Ivo keye na kwa Abo keye na kwa Omu Ọmụnwe nava wee jebe n'obi Chukwu wee lụọ be Chukwu kọlụ Chukwu kosi je Chukwu wee si ọgwụgwọ naghachi azụ ya jee kodute ndị yutu na dava Ọmụnwe na chighe n'enu ụwa wee lụọ n'enu ụwa bịa kodulu yutu na dava ndị yutu wetire mkpu ọnwụ kedu ivire ma anya Dika igezi kusi akwụkwọ Anyị alụlụ ọlụ ma anyị erireri Ụfọdụ na-alụ ọlụ ọka rụlụ ụgwọ Ụfọdụ na-alụ ọlụ aka eriri ụgwọ nwa Ọnwụ dododo aka ime ụwa Ọnwụ biko ọnwụ do biko egwunanyị Ive ya utu na kwa Ive ndị
wee nachighe n'obi Chukwu wee luo ka Ọlụchukwu gozi jee Chukwu gbakọsịa wee si ọnwụ na ị ga-anaghachi azụ ọ bụ na iluo ka idutele ya ụmụaka ọnwụ wee naghachite azụ wee bịa ka odulu ụmụaka na ụmụaka tiwe mgbuo si n'ọnwụ wee malụ ọ bụ na ịma ike gbu anyị mgbe anyị nọ n'afọ anyị wee pụtazi ihe n'ụwa wee malụ ụtọ ụwa ọnwụ bịa ọnwụ geribi na-eme a raa n'anya aka ka ime ụwa anyị ka imesie ebe anyị bịalile n'ụwa wee bịa ụmụaka wee tiwe mkpuo n'alụ egbe ijele akwa ụmụaka na-akwa akwa ụmụaka na-akwa ihu ụmụaka na-ebe akwa ọnwụ emalụ ọnwụ ebe ya ba na ọnwụ melaghị ka anyị na-akwale ife ọnwụ melaghị ka anyị na-akwale alele ọnwụ wenye mkpenachighị azụ wee lụọ n'obi Chukwu ka Ọlụchukwu kozize Chukwu wecha ife ọ ga-eme wee jide ọnwụ wee nwụkpọsị ọnwụ anya na-abụ ọnwụ gbuo isi wee kụzi isi o wee si ọnwụ nya jebezie oluo n'elu ụwa onye o metụrụ aka n'elu ụwa ya wetie ọ bụ nwoke ọ bụ nwanyị ọ bụ oke ka ọ bụ yutu ka ọ bụ ụmụaka ife o metụrụ aka ya dute onye ka lụ jiri mere n'elu ife ọnwụ metụrụ aka kpụduru na ibulu oge n'elu ụwa na-anwụ anwụ ibulu nwatakịrị na ọ ga-anwụ ma ndị yutuo ọnwa na-esorozi anya wenemayo mmenuwa ka idibele nuwo ọnwa gbanyọsi n'anya ọnwa na-atụrụzi ya ese onye o metụrụ aka n'elu olulu n'aba ọnwa na-ajụrụ ese nwanne m ọnwa na-eli ego ọnwụ a na-anara ọbụrụ anyị ife solo ụkọ na-eme maka na ọnwụ bụ onye isi n'ife ọnwụ mere anyị ọkwa ma amaghị ya ka ọnwụ bịalidu late Mrs. Magret Nwajiogoli Uwaoma mama ona n'udo ọnwụ emego kozi eme amụrụ Nwajiogoli
n'afọ 1959 n'ezinụlọ late Hyacinth and the late Mrs. Diana Ogodia Ofonjoku n'ọba Agwezinato n'ime Ọhafịa Dumeze na n'iri local gọọmenti n'Enugu steeti okoko ọnwụ bịagburu mama anyị ide leti Nwajiogoli mama nwoke ọnwụ bịara igbuo abịa na ụmụnne ya mụtara n'ahụ ọ bụ onye nke nọ n'ụmụnne ya ọ bụ onye nke nọ n'afọ nne ya wee bụrụkwa ada dị ọra mma mgbe mama na-etonite amali mama dịka ezigbo nwanyị na-agba mbọ ọfụma ọ na-atụ egwu Chukwu nne ya na nne ya zụrụ ya ọfụma ije n'ụwa emesịa leti Kelvin aka nwago Uwaoma aga m evu adị mma n'ajụ wee bịa wee n'ụlọ mama leti Nwajiogoli mama onwe nwebe nụrụ ya mana abụghị na-ebi n'udo maka na aba na-ebi n'udo obi n'igwe kwesị n'ọmụmụ wee gozi ya ebe onwe moto ụmụ anọ ụmụnne m n'ọnwụ bịale ụmụnne m na-afụgo ife ọnwụ meela anyị ya ka enyi ji akwalele ihe ọnwụ mere anyị ọ na-agba anya ya mmiri ezigbo ụmụaka High Chief Livinus Anthony Ekwutos Uwaoma ogbu evi egwu eme nwa n'odumodogwu ọ bụ tobie International Airport Afunwelotana Ọhafịa Dumeze Ancient Kingdom n'Imanari Agbalingivich anya mmiri ya bụ Chief Executive Officer Livingstone Express Cash Chief Executive Officer Tony Stone Logistics Limited nwanne m nwoke Iwonwo Vijanya mmiri n'ọnwụ melengana ya na ezigbo lọrị ha Chief
echichi na-enye Precious Uwaoma o akwụkwọ si mba bịa wa n'Oduma akwụkwọ si mba bịa wa n'Ọhafịa Ndumeze Ancient Kingdom nwanyị ọma ogorima lobi dị dibonwo n'ọnwụ mere ngana Livingstone ụmụ nwanne ya second son wa ọbụla onye Maazị Boniface ọnụ abụ oke ọma obe fichanya mmiri ya na third son Maazị Christopher wekene dịrị Chukwu Uwaoma nwanne m fichanya mmiri ya na nwanne ya the only sister Diana Chinasokwu Uwaoma odudu nwa na-eli akụdi odudu nwa givichanya mmiri ya na ụmụ nwanne ya elder brother Ogbuefi Cosmas Uwaoma nwanne m ovichanya mmiri Ogbuefi Hyacinth Uwaoma unu kwadebe ulo Ogbuefi Ernest Uwaoma ifaba atago n'Ọhafịa Ndumeze Ancient Kingdom nwanne m gidi CEO Nestle Electronics Nigeria Limited unu vichanya mmiri n'ọnwa ebe anya panana hebi Angela baby Uwaoma Adaku Uwaoma unu vichanya mmiri n'oke nusedi Maazị Madabuchi Uwaoma anyị na-akwa na-ekwe nwanne papi ha Uncle Godwin Ugo aka Godwin Agụ unu kwadebe alili n'oke nuzedie iwe ọnwụ mere anyị ọ na-ewute anyị n'obi ka ọnwụ si eme ọ na-agba anya mmiri na ụmụ nwanne mami ya ụmụ nwanne mami ya a na-ama agwa unu dị ọnwụ ụgbọ bịara igbo Ogbuefi Daniel njọkọ Ofodile ogbuzuru
Damian Ofodile ọnwa anekene ọnwa dibele nuo oke nuzadi ugo konwuzeme Mrs. Nechi wigwe mama nne mụla ego n'oduma mama fichanya mmiri ogwefi Michael Ofodile onye ndu oge fichanya mmiri onye ndu fichanya mmiri Chief Alex Nnemeka Ofodile kivichanya mmiri Dollar man Oniga Dollar man Transgo Limited oh Osu wamani bulan Ikamba nkodu manine Ikambodu manine Asimunu vichanya mbili Unu vichanya Oko sade Ogwevye kuweme Wasimu kene Ndoya High Chief Joseph Anayo Chukwoji Wezo mogo n'oduma Wezo mogo n'odu Danera rize wigwe Agego n'oduma Agego n'oduma Ikengo oduma nine Ikengawa n'oduma Ogamawa nyekenao Vijanya mmiri Noke nuzeli onwu Ivo mumeli kanyi na kwali Brother Basilaja ABT Electrica Linus Okafo Chimereze President General Obagu Autonomous Community Noduma Oh Comrade Linus Mba President Emeritus Club 7 Noble Friends of Nigeria Unu Diwongo Lawrence Ikechukwane Omeni ife n'oduma Chief Emmanuel Nwanzi aba Obogu wano ndumeze Obogu wano fundumeze Isaac Ude Makozigo Unuwich anya mmili Ogwefi Innocent Ofodile Dike n'ụtụtụ Unu vijanya mmiri N'ọnwa ebe anyị banana Ogwefi Samson Ike Vino Cosmetics Chief Honorable Emos Oshi Ọ̀nàpụrụ agụ ibe ọkpụ n'ọnụ Egbe ji eje wa n'oduma Egbe ji eje ọkụ n'alụ Chief Godwin Ezebilo Ọnwa n'ọfọdụ Ọnwa unu vijanya mmiri Ivo ọnwụ na-eme ka anyị na-akwala Dr. Reverend Father DC Okoro President General
Nwankanu Ọhọfịa Autonomous Community Odezu Engineer Simeon Celestine Ekpete Oh Chief Stephen Chukwuezora Okite Ọbatobie n'Odumodezu onye ọma unu vije anya mmiri Prince Ibekama Ibe si n'Odogwu mama ihe ọka anyị na-akwali Chief Ferdinand anyị oge itu n'Oduma Dominic Oluchukwu Moses Olikeze wa Ọhọfịandumeze Ancient Kingdom mama ihe ọka anyị na-akwali Chief Charles Chukwu C Nwachinemeri Ọhọfịandumeze Ancient Kingdom Chief Robert Aja Royal Bondudu Ivo Mumela anyị ka anyị na-akwala Hada Oh Alele Ivo Mu na-eme ọ na-ewute anyị n'obi ka ọnwụ si eme ọ na-agba ya mmiri ọ na-agba ya mmiri osi mụ kene High Chief Tochukwu Ezi Agụihe nwategwu nana nwoke mmaba gụnye sumọbọdụ ibigi injin budoza ọkwara ụzọ n'ịba udogwuo n'igade o meya mụwa ọnọfi nwoke mmanwụ n'igade CEO Club 101 amụwa ọnọfi Odezu Chief Solomon Otugo Slogas Udembodu manine Udemba Koduma Mazi Benonu Chief Bayosunjo Codes Pilase Neji Pilaso Yilangas Ogama Unegadi Akwatu Egwu n'Oduma Wabwefi Egwu eme Semokene Ukeneli Endigwe Soya Highness Igwe Alfred Ene Obuzuluwa n'Ofoduma Yabu Petron Oduma Traditional Royal Council Ukene His Royal Highness Igwe Donatus Chukwu
achala one of Oduma achala ya bụ secretary Oduma Traditional Rural Council Enugu State His Royal Highness Igwe PAO Oshiebwe Orazulume One Nukete Oduma Treasurer Oduma Traditional Rural Council Enugu State His Royal Highness Igwe Daniel Njoku DG one of Ezinesi Autonomous Community Naniri Government Traditional Rural Council Enugu State His Royal Highness Igwe D.O. Ohabikem Agụwanụ n'Amagu Oduma ya bụ Chairman Oduma Traditional Rural Council nke Enugu State His Royal Highness Igwe Joromi Yagu Ezudowa N'Obagu Oduma ya bụ Financial Secretary Traditional Rural Council Enugu State High Chief Amobieze Odezurigbo Emechukwu Chieze Wa N'Oduma the Governor of Money na South Africa Chief Executive Officer Vicmore Pty Limited CEO Vicmore Cell Phone and Electronics Close Co-operation CEO Safeway Clothing Emechukwu Chieze N'Oduma the Governor of Money na South Africa nwoke mmanwụ Ibicha anya mmiri ọnwa ebugo mama Mr. Sunday Favor Abaigwe Baba Sone Oya bụ founder Club 7 of Nigeria Chief Mrs. Florence Ugoma Odukona mba N'Oduma Uwaoma Ibicha anya mmiri Benson mmadụ bụ ike Njoku Benson China n'Igade David Onyema The Chris nwoke mmanwụ Kaidibe Kosi Adio Austin Aba Austino Onyoma Austin Samuel Nnabike Wigwe Power N'Oduma Masi David Ani Onyoma David Odezigbo Chigozie Obunike Ayaka N'Ozugbo ezigbo Livingstone Ayaka N'Ozugbo ekele
Innocent ude a na-egbu achara na ndụ umezi Amechi Njoku nwamba ka na China nwamba ka n'udiwo Sondaba Nabige ayekene Soni azibudu diwo Ngozi Ohayere NG Graphics Limited Emoji Imago akwalili kanyi na kwao Ivo mumela ikanyi na kwali Azeka High Scent Andy Chinos Anyakana Chimobi Wilfred Aye Baby Ginoduma One baby Ginoduma Omogondi Ogu Mazi Stephen Oyebu Chepete Wangu mera nyiga nyija kwa lili Onwe banya panana Iwa uneme One utanyi nobi Kwa uzeme Ona baya ya mili Umeluwa Omubonyisi Umeluwa Omwadia fuso Kaiti bezene nuwa ni bamayomu Iwa uneme One utanyi nobi Kwa uzeme Ona baya ya mili Umeluwa Omubonyisi Umeluwa Omwadia fuso Kaiti bezene nuwa ni bamayomu Onyomezulaka nenungo tulunaba Oh, haba Chief Barrister Benjamin Ofodile Ochiagha Ndumeze Ochiagha Nyekene Onowuwo Emmanuel Ogbonna Anyekene Ferdinand Oyabo Oba mama kanyi na kwa Ifeoma Thickness Ododi Orama Oh Samson Ifeanyi Bete Omakani ya Nyekene Chinonse Bete Chino Kings Nigade Ivelenwo Nokuziade Daniel Amanwaru Jagabanguloba Anayo James Aja Eze Dinobi na Meke Oh Stanley Lebu Oduma Onyomo Oduma Dalu Comrade Nnamundi Onu Ego Juloyi na Nyekene Right Honorable Prince Ezebilo Njoku JP Bilotes Energy Gidiwe
anyị Chukwu Demion Njọkụ mmiri paki Sunday Ofodile igwe anyị ekene Chijioku Wakwe nwa ka nwa na South Comrade Iginetu Swati eze na Kudum Chief Raymond Uka Okobulu Zondumeze Chief Robinson Abe Church Ikukwama na Angola Sunday Kenneth Chukwu Real Sonny Nwajiogoli Uchenna Akwamia Ndumeze Hyginus Ayem Porters Nwajiogoli ndị ọma unu dịgo nwụọ Chika dị nnụ Chief ego dị mkpa n'ọsụ ụgbọenyi CEO Sote Suits ebe anyị na-enwe aṅụrị Samuel Nwaduko Goski Prince Ariza Tony Wokedi Idenakuma Dalu Iwo mumela anyị ka anyị na nkwari Chief Jude Ene Ogwefi isi kaku n'Oduma Ogwefi isi kaku n'Oduma Iwo mumela ka anyị na nkwala Wamumela anyị ọ na-ewute anyị n'obi Konwuzi eme ọ na-agba anya mmiri Umeluwa ọnwụ onye isi Umeluwa ọnwa dị afọ ụzọ Kaiti bezele n'ụwa n'ikpe amaghị ọgwụ Onye metụrụ aka n'elu ụwa ozuru n'aba Konwu na-eme ọ na-ewute anyị n'obi Konwuzi eme ọ na-agba anya